omego ya usalaka unu no ọkpọlọ nwere ọkpọlọ unu tebụl n'ụlọ na-eselu unu ite n'ụlọ unu niile emecheba na-esolu wee gbadebe ebe ụmụokpu na ngwurube egwu ọnwa agbe na n'ụmụokpu ọka ebe ọkpọlọ nọ ebe ahụ ka ọ ga-adọ ha na ndụ mmiri unu gị wuchie na obu ahụ ka ị nọ na ka anyị ji were asị unu nyekwa aka unu kiwolie ụzọ unu wusalaka ka ọ na-emere unu unu mara ka unu na-eri unu ga-eri unu rizuo na-arụgo na enyezuo unu anyị ekene unu anyị ekene ọbịbịa anyị si n'ọrụ n'isi ya Tochukwu Nwankwọ Ezenwanyi Ugogbe Oyibo n'ọnya bụ ivu ka ọ bịa ịkwa ya bụ ivu ọ bịa ịkwalịrị emite nsobi ebe ivu ọ bịa ịkwalịrị wukwudo bichalụ gị na ya na a si bido tata ume na-emie a sị na ọ ga-ana tata oke a na-awụ ya a sị na ọ ga-ana tata ụchụ a na-agbụ ya taa ka ọ na-obe mmiri ka eji asa njọ unu ga-asachabazi ya wetaweli iwe ọma ebe ahụ okiedo na orimiri anyị sị ka unu jee wetali ya anyị ma na ele gị wu ọbịbịa azụ n'ele ka isi eru ruru wee baa agụ ọka rulie wee baa ezu wee si ezu wee baa ọgbana bụ ezu ọma mbala wee si nyewe ọgbana bụ ezu ọma mbala wee baa Naija wee si Naija wee baba si onye ka anyị ji were ayọ ka ije ghọtali ayọ ka n'ihe bụ na oke ya bi na mpaghara ụwa niile ka olu ya aka wee si na ọnụọgụ ka anyị si were ebube kugu wee si na ụtọ ka atọ ọtọta ire oke ahụ ka ọ na-ekwu okwu ya ka oke ahụ nubi ya aka na-eke nubie n'oyi nubie na agwa nubie na nkwọ ma nke anyị lotere ma nke anyị elotere ebe ọma ọ na ya ka ọ fụtachala ya ibu wee si na taa ka ọ na-ebutu ivu abụbụ na ndụ ya tinye aka na tata ọ ivu abụbụ ka ọ na-ezitu ya na ndụ ya taa iwe ọbụla bụ ive abụbụ aghazi a na-akpụ ya iru ọbụla bụ ive abụbụ ka unu ga-ewofulie otu agharazi agbụ ya ịmalụ mkpara ikpe ekene m gị chi mbụ ekene m chi oke ekene m chi m ekene m gị bụ chi mbụ oyidi mmadụ ka ọkwa na mmiri gị ka m nọ wee na-asị gị biko taa ka m bịa nkwanye ndị otu m gị ụdị mmiri m ka m bịa nkwanye gị ibu wee na-asị site taa gaba unu biko ihe ọbụla bụ ume na-eme m na ije dị ya kwụsị ume na-eme m na nwa ya kwụsị ume na-eme m na ego ya kwụsị bido taa gaba iwe ọma ya kpọọ m iwu asị m na iwe niile bụ ọchịchị obi m ma na-akala ụwa ma ọlụ aka m na-alụ ya iwe ọma bịaba asị m unu chụbala m ndị ilo asị m nọọ orimili ka eji asacha iwe dị njọ iwe ọbụla dị njọ na ndụ nke unu sachapụ ya iwe ọbụla bụ ọya dị na ndụ nke unu sachapụ ya dịka m na-akwanye unu ibu a taa asị m na unu nye m ezigbo dị ezigbo nwa ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị ihe irele ya na uchu ya na asị m ọgwụ mmadụ gwọọlụ m na mmiri na-agbalụ ọgwụ unu bụ ndụ mmiri unu gbalụọlụ m ọgwụ okwu ọjọọ mmadụ kwuru n'isi m unu mebie ya dịka m na-akwanye unu ibu a iwe ọbụla bụ ọya dị m na-arụ bụ abụ mmadụ gba nwoke ma nwaanyị osibe nna m osi ikwu nne nne ma ikwu nne nna unu welie unu mebie ya asị m na iwe ọbụla bụ ọgwụ na-abụ m unu mebie ya asị m udo chiba na ndụ m iwe ọma ma eli m nwoke bụba m n'anya nwaanyị bụba m n'anya na ọlụ akara aka m bụ ọlụ eze nwaanyị ọlụ ịzọ ndụ ka m zọta nwoke zọta nwaanyị nna m si nọọ dọkịta ka m ga-abụ abụgo m nọọ dọkịta Igbo atụghaghị m ya n'oyibo ọ gaziri m wee baa n'Igbo si na m ga-azọta ndụ m ga-azọta nwoke zọta nwaanyị isi m na nshi ọgwụ nye mmadụ ọ bụli ya ode n'igugu ọlụ ọlụ na-arị ya nwaanyị na-achọ nwa bịa nye ọbụna mmiri ka m kụnyere ya na ọ ga-agwụ ya ọtụlụ ime mmụọ nwa mana unu ga-ebidogodu na m wee were iwe ọma wee chọọ m mma iwe nna ya unu asị m n'ụwa ga-anụ ọnụ m na m ga-eje obodo oyibo mgbe amụ m ebula mma na nwaanyị obodo oyibo ka mba asị m na ọ ga-apụtali m ile na unu ga-ejila onyinye amara unu nye m wee duje m obodo oyibo na-ere ụwa niile iwe nyere unu abụ m nwaanyị obiọma na-emeli ndị mmadụ iwe ọma
wee na-asị obele ka unu mere m wee na-eme wee sị ka unu merele m nke nnukwu kọnekshọn kọntraktị bịara n'ọrụ dekọreshọn m na-alụ ka ụwa malụ m ka ụwa lụrụ onu m iwe nna ya na be nna m ekwe m gị bụ nna m Elieza Chijioke Nwankwo asị m na m ga-alụ ụlọ na ngwulu gị wee sị ka ọ pụtalụ m Igbo na m ga-alụ ụlọ elu m ga-agbata ana ibe niile dị mma mana ikwu nne m a ga-ama m oke nwa dị ana ka m ga-abụ m na-asị ka unu meeli m ya na m ga-egosi unu nọ nne na onyinye unu nye m na ihe ọma ka m ga-eji eme m ga-ejikwa emegide mmadụ wee na-ayị unu taa na-akwanye unu ibu gị bụ eze nwoke oriri m ka mụ na gị doba na mma na ihe niile ị na-emebili mma nke ị na-abịa na nlọ na-egosi m na gị na-egbochi ya ga-egbochizina ya ma ụmụ ejima nna abụ kaba niile pụtara ihe chim gị nwe oyidi ịbịa bunye m akụ na nlọ si m na ịsata ugo m si ka akụ apụtala m ire isi mụ na n'ite wee bụ n'ime ite m wee fụ ego nnukwu ego wee fụ ọmụmụ wee fụ ụlọ ibe niile dị mma isi na oke m ka inye m nsi etu m na-akwali gị ibu taa ka oke m anụpụtala m n'anya ire ibe m na-ekwu isi unu biko dododo nke nchetekwu nke m echetebekwu unu meeli m ya ka ọ dịlị m na mma a sị nwoke chụba m unu chụbi ya nwaanyị chụba m unu chụbi ya na iwe ọma ga-emeli m iwe nna ya unu ndị niile bịakwudolu m ma ndị nọ na mmiri a sị m na ọ gazigolu unu ọ ga-adịla unu na mma ọchịchị obi unu niile na oge ezute unu iwu ka arịa onye ichie be nna m bụ eze ngene a sị m na ọ dịgolu gị na mma ihe ọbụla ị na-ayọ ọ dịgolu gị na mma ọka Kenechukwu Obuakọ a sị m na ọ dịgolu gị na mma ee Chukwu kwadoli ya onye ụmụnna m ka ị bụ onye ụmụ Egbo na ụmụ Okpu Ọka iwee kwudolu m na mmiri a mbịa a sị m na ọ ga-adịlị gị na mma ma gị na ezinụlọ gị si na mmiri enwe ile ọzọ Igbo ndụ ichie ụzọ nwata mere ọgba ndị ili awali a sị m na ọ ga-adịlị gị na mma ebe mgbata ọsọ agwụ na obi gị iwee zọọ m iwee zọta m onye ọbụla onye na ụmụ ọ sị na mbụ nnukwu nwaanyị na ire so m erike na ọma nkwudowu onye ọbụla agbawali mana oluo taa Chineke zite gị m na-awa ji be nna m asị m na onwe onye ga-ezite gị anyeli m aka ee ndị orimiri abụ m ya onye enyemaka bịakwute m wee sị unu gọziri ya na ihe ọbụla bụ iwe ọma ọchọ unu nye ya ezigbo nwaanyị ezigbo nwa akụ na ire enwe a sị m ya bụla okie ee wee sị na taa ọ dịgolu m na mma o unu si na ihe ọbụla m kwukọ unu ga-emeli m ebe unu na-agwa m mgbe m na-agba ọsọ na m bịakwutebe unu unu ga-emeli m iwe ma abịakwutego m unu wee sị na bido taa gaba iwe ọma sore m iwe ọma niile funu ma ego ma shọpụ ma kọnekshọn ije obodo oyibo nyapụtarali m ire ụwa bụba m n'anya nwoke bụ m n'anya nwaanyị bụba m n'anya a sị m ugogbo ma ọnwa m tire ya tire n'olu ya tire n'Igbo ee unu ba mụ si na unu ire m ga-aza bụ ugogbo oyibo ugogbo eji afụ ụzọ bido taa gaba ugogbo anụ ya chakee anyịbe m kwuo etu a ka m kwulie n'Eke n'Oye na Afọ na Nkwọ Ezenwanyi Ugogbe anyị si na taa ka ọ na-ezitu ivu abụbụ taa ka ọ na-ezinya ivu abụbụ ọbịbịa n'ibugo ya bụ nwa gị anyị si iwe iwelefu anya n'iru oche na-abịa nyapụtara Igbo anyị mie ya ekute ikodo mma ọ na-aghadụkwa ụwa mma ọ na-aghadụ obodo mma ajọ nri ga-ana ọ bụrụ na unu na-enye nri mmụọ anyị si unu enyezinye taa unu ga-enyebi ezigbo nri nke ndụ anyị si o bughesie ike ọlụ a nwere iwu anaghị egbu mmadụ na ya n'okwu ọnụ ya dobe ele okwu nwoke mmiri ya dị ya mma n'arụ nzukọ ọ ga na-atụ edo nke unu gwara ya bụ abịa na mkpọrọgwụ ome oke ike kwelie ome ekwu bụ okwu ya doli ya ile etinye mmiri ya doli ya ile a wee sị na ọya ga-ana ọya abụghị ana ọ ga-atụ ime nwa nwoke tụ ime nwa nwaanyị aka nkụcha isi na Anambịa na ọ ga na-akụta ego ọkụta ego nyelu olu aka nyelu Igbo nyelu ikwu nyelu ibe ọyịba anyị kwụ okwu na ije ga-abụ ma ebe ọ bụ na ọ zọrọ okwu iwe ọma mere ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ ọ na-eme n'azụ na ọ ga-anọ n'iru wee sị na anyị na-akụcha isi ya bụ aka nkụcha isi na ana ọ bụ ndị si na ajọ mmadụ ka ọnwụ ọ bụ ndị si na onwe na aṅụ onye ọbụla iyi si na o nwere kaba ka anya bụ Tochukwu Nwankwọ ka o nweta ibe ọ na-achọ maka ọ bụ ụlọ na ọgbakwute n'ugbo orimiri onye ahụhụla ajọ nwoke ọ ṅụọ mmiri wee bụ na o ji agwọọlụ Tochukwu Nwankwọ ọgwụ maọbụ jee na-agwọọlụ ya ọgwụ
anyị si mmiri jide onye ahụ n'ebe anyị kwuru nọ mmiri bụ ndụ iwe ọma a wee sị na tata ka a na-ekochefie nkolinko nwoke na-ekofe nkolinko nwaanyị si na-eke na ọdụgoro mma na eke ọdụgoro mma na oye ọdụgoro mma na agụ ọdụgoro mma na nkwọ wee sị na ọnọwụ ka anyị kwuru n'ọwụ ka ọ ga-adụ bịara tụgharịa Ezenwanyi garumie ọ sị na onye ka a na-ekwu onye ọ dụrala okie onye ọ dụrala oke sori anyị onye ọ dụrala okie ọ sị na ngwa ọsịsọ n'ihe dị ọsịsọ wee bịa si ka a chụzuo onye bụ aja mezuo onye bụ omenala dịka o kwesịrị obi wee chiala ya bụ nwa unu nwaanyị n'onye bụ oke o ji were agba onwe onye ka o wetara nwa onwe ya onye ka o ji n'aka wee si ihe ọbụla bụ ajọ ibe unu welie ewu wee bufulie anya ihe ọbụla bụ ụchụ unu bufulie anya ọbụla bụ ọnwụ ike unu bufulie anya na ka a na-atọ ewu ka a na-atụ ya n'agbụ agbụ nwoke ji ya agbụ nke nwaanyị ji ya na anyị na-atụ ya taa n'ụbọchị tata bụ abụ anyị si na ọ na orimili ikwu nne nne ya ka ọ nọ bụ na bechie gị bụ oyidi mmụọrọ akwụ ya mmadụ ka anyị si na anya bụ ụgwọ ahụ ibe ahụ nwa gị na-agbala ọsọ ọrụra bụ ụgwọ ka ọ bịara okwu ịmalụ ka ị na-adụ gedo na o wedategolu gị iwe na be gị na ịmachala oke a na-enye nwaada na nwunye ọya bịa n'ala Everyone now, it's after me, mama. No, for 5 months. Oh, 5 months, man. For 5 months, yeah. And that's it. I see no door. No, there we now one with them. When I knew you, so no, the I will. I don't know. Unu weta ebi ise yo nyunu ise ayi unu tuta nya ka o ye nyunu ise unu tuta ego ewu unu tuta ewu onyunu ise unu tuta ọkụkọ onyunu ise unu tuta ewu onyunu ise anya ka o ji wele tinye nya bụ ụda ewu ya o malụ na o wetele ewu na obu onne ka a ghara na-agbazi ụta ghara na-agba ya ụgwọ anya ka ọ na-eme omenala site unu gọzie ya ise unu mara ebe ahụ ọka mkpa ma elini o ise ndị ọnụ mọnụ kawara anya aka ise ọya ya n'ebe anyị ekene ehi ekene ọbịbịa ọnya bụ ụgwọ ka anya bụ Tochukwu Nwankwọ bịara ịkwụ ya bụ nga orimiri ọnya ka ọ bịa ịkwụ ụgwọ ọ bịa ịkwụ ọnya na-ese okwu ọnya bụ okere ahụ ka o ji n'aka wee bịa ịmala oke ahụ lụlie n'orimiri ibe ahụ na-emebilie ibe unu bufulie anya tata wee na-ayọ gị nwa ọbịbịa na bido tata bụ abụ na mụwuchi bụ ụzọ nwa nwe oye gụọ nwa bụ mmiri enwile ọzọ Igbo ndụ aka ji ọgụ ga-ebe na aja egbe na mma eji egbu ndị ilo ụzọ nwata mere ọgba ndị ilo ghalị nwa lụlụ nọ n'oke ego anyị kwu n'orime n'obi ugwu n'ịmala onye mbụ na anyị na-abịalị abịalị nke ya bụrụ onye mbụ ọbịa ayara abụ onye njedebe unu ma ka unu si emeli ibie ka unu melie eze nwaanyị ndị ọzọ anyị na-abịachara a na-eji gị alụ ọlụ ị na-adụlụghị ile nke bụ nwa gị nke bụ ada gị nwaanyị iwe mmadụ abụrụ mmecheli ịma ka isi akwụba ndị ọzọ abụrụ ndị be anyị bụ a na ọka ịma na onye nke bụ nke gị ịkwụba nwa gị ka ọ pụta iwe oke ụzọ anyị nwe na onwe anyị nọ
na ọka anyị nọkwa na-eku ụzọ n'afọ Igbo ọnụ bụ orime ka anyị ji were adịle ọnụ ka anyị ji alụ ọlụ maka ọdụ n'ọlụ aka anyị aba n'ọlụ anyị etikuwa unu si unu ụmụakwaka unu na-adụ unu dị unu mekwa ibe ka ọ dụ ele ka ewetara unu oke unu eme n'ọlụ eweta oke unu o wee bụrụ ya na anyị n'ibe anyị fụtakwu anyị akwe wee sị biko tata ka ọ na-ebu na ndụ ya bụ Tochukwu Nwankwọ ka ọ bụla bụ ụgwọ unu bụ ndị orimili na-agbụ ya a sị taa ka ọ na-ebu ele ọ na-enye gị ya bụ nwa agbata ewu bụ ikolo ewu ka iji ya bufulie iwu uke bufulie ọnwụ ike bufulie ajọ ire ma ọgwụ nwoke gwọrọ ma nke nwaanyị agwọ ma nke aka ya agwọ n'iru wetalie ndụ mmiri nke ndụ ka ya abụla ihe nye udo n'ezinụlọ ya n'ọnya ka anyị gọrọ n'ọgbọ ihe nye ezigbo di nye ezigbo nwa udo obichalia wee sị na tata ka anyị na-ekwu okwu na-ekwubu okwu n'isi ya Tochukwu Nwankwọ si na ọdụgoli ya na mma a na-ekofie kolinko na eke ofulie n'oye kofie na abụ kofie na nkwọ ike aghara awụ ya ose na-abịa ya abụ odo n'igwu anya ya na-abụ ibe dị mma aji ibe aghara akpụ ya iru ime ya ekute iko dị mma ọ na-aghado ụwa mma ọ na-aghado obodo mma ajọ nni ga-ana o busie enyi ike ọ ya awọ na unu ya enye nwa nwoke nye nwa nwaanyị aka nkụcha isi na ana ndụ ya ọ ya na-atụta ego akwụkwụ na ije ga-abụli odo n'igwu ebe ọbụla ọ zọrọ ụkwụ ya iwe ọma mere ọma chọgị ya ka o ya abụ ọkwọ ọ na-eme n'iru na ọ ga-anọ n'azụ ọ na-eme n'azụ na ọ ga-anọ n'iru ọma kwukwu na ana ndụ ya n'ọnụ ọwụka ekwu anyị si ya na nkwuru ka unu ya etuwe oge eke tuenye n'oyo tuenye na arụ tuenye na nkwọ anyị si na anyị ekwu ekwu ọzọ unu ya etue na eke tue n'oyo tue na arụ tue na nkwọ osi aka na isi aka ekpe awụcha awụcha ka ọ ga-abụli ọya ise nso tụgharịa ele nnọ tụgharịa otu ọya ibe ọbụla bụ ajọ ire ị na-asị ya gaa agha n'azụ ibe ọbụla bụ ajọ ire nsị ya gaa m n'azụ ọya otu gị azụ ụkwara ebe ekwu ọ nnekwu unu ga-emie nnekwu eje ije di asị na onye ya akwụdonụ na ume adọrọ ya na ọ emenwe ibe gbasara unu bụ mmụọ anyị sị na di nke ọ ga-eje na di ya akwụdonwuzilie n'ibe gbasara mmụọ ya na mmụọ ji ya adọ na mma unu ji ekenye oke dị mma awesịa na tata ka anyị na-etichefe isi aghara awụ ya iribe fụọ asị anya bụ ibe dị mma ose na-abịa lụba ọlụ ime ekute iko dị mma ọnụ ya dị ụwa mma ọnụ ya dị obodo mma ajọ nne na ana ndị o busi enyi ka aka nkụcha isi na ọ ya abụọ na ọ ghata ime nwa nwoke ime nwa nwaanyị anyị si ukwu na iji odo n'igugu ọ na-eme n'iru na ọ ga-anọ n'azụ na-eme n'azụ ya nọ n'iru ọmụma aka ukwu na n'ọibe anyị kwuru anyị kwuli eke oye abụ nkwọ ukwu ọzọ onye eke oye abụ nkwọ anyị si ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o jide ele si iwe ọbụla bụ ajọ ire ọ ga-ayọ n'azụ iwe ọbụla bụ ajọ ire gaa m n'azụ iwe ọma pụta m n'ihu ọya wezelu mmiri wụba arụ ka m weta iwe maka na ọ nwere ndị ọzọ Ugogbe Oyibo. Depo ogbo. Ezenwanyi big fish. ma ọsọ Ugogbe Oyibo. ise Grandma. Kabago ne grandma. mee ọsịsọ na onwe ndị ọzọ na-eche m na taịm adịrọ Ee, iwe afọ m ga na ebe a ji ejiri. Ọkụkụ ya na ya. Ee. Oyidi chimdi mma chimudi moyibi mara mma ọ dị mma chimudi mma oyidi mara mma
ọsọ ka ikele mmiri na-eme ọsọ na-ejekwa ejikwa nwaanyị ịdakakwa na adaka n'ebe ọ ka ọ dị ihe emerụ ọ bụ nwa obere oge mbụ mụntụ agha abakwa ịbịa ka ịbịa ugwuo n'ebe ị akwụ na mgbogo ka ị akwụ itire ya n'ụkwụ ebe a ị na-enweta onwe gị n'ezi dowe obuke aka na-abụ ka iyiri ibi ọbịa emeta ofufe chiri n'ihe ndị awụsa gbadugo n'obuke ị na-enekwa anya ka ị na-aga ọrọsọ ụbịara ikwu nne nne gị ama ọha nwekwuru ikwu nne nwee ikwu nne nne ọya bịa anyị kene ọbịbịa na olukwenu na omume ọkwanụ ka odulu gị were ka ilu ụlọ ka onye ghe ọnọdụ ka gịnị adụ na mma orimiri be nne ya na ya na-eche orimiri ikwu nne ọ nọ otu anyị na moto ọ na-eche anyị so biko ọdụlugwu wee nye ghe ọnọdụ unu bụ orimi nọkọta ọnụ unu malibe ahụ ebe ahụ o siri ike na ndị ka unu mee ya ka ọ dị ngwa ọya ngwarumete ịgba anyị ọkara okpota aja nke nwayọ ọnya bụ orimiri ka ọ nnukwu ọdụghị nnukwu nwanyị ọdụghị nnukwu nwoke ọnụghị ndị otu ọgba njem ndị ya asị unu niile na taa ka unu si ya bịara ewepụta onwe n'ụlọ ya afọ iri asị ka unu fụtala ewe wenye tinye na-etinye aja na wenite mmiri ndị iyi ụwa ndị otu ọgbanje Tochukwu Nwankwo enyego unu ọnọdụ ka elu unu si kwu ọ na-agụ orimiri ichie ka ọ nọ ọya weta aja tinye na ya uneta anyị ka iwee tinyere aja na ya na mụ na eche na-amụ ka a na-akpali ebe tinyebe aja na ya tibe aja na aja ka iji ihe eji akwa dị mma ya dị maka vel ahụ ka mama ya hapụ ya ka ya okay ngwa mee mmiri ahụ wasibunete mmiri ahụ so ka a wee malụ nke bụ banye tinye enu wasibunete tinye aka na ya ka ọ ghara isote ya bụ obere mmiri ọkwa ọ bụ obere mmiri ọnya ka iji ya ama nke bụ wasibunete mmiri láti gún lẹ́tẹ́rẹ́ nínú ọwọ́ sí àwọn ọbẹ̀lẹ̀ ọ̀yà ọrụ unu bụ ndị ụwa ndị otu ọgbanje ya bụ Tochukwu Nwankwo ndị okolo na-agbawa otu ebido taa ndị na-eme ya n'isi ndị na-eyi egwu ndị na-emebili ewu ahụ na-emebizina tata oloko onye unu ọ nọ mbọsọ ọ ga-akwado unu ọ kwadochi unu ka udo bichialịa unu kenye oke ya anyị ekene unu
anyị si unu bụ orimiri febọla abụọ anyị enye tofu unu ọgbọ ka ide ji awa ana na nke bụ ọgbọ ya bụ Tochukwu Nwankwọ ọgbọ ji ya lụọ ọlụ Ezenwanyi ya anyị si na ọlụ anyị bịadugolie odonigwu ka ọ ga-abụli ya anyị alụchara ya ụzọ merie na ndụ ya mana ajọ nwoke ajọ nwaanyị wee sị na ọlụ ọ bịara na ọ ga-agbara ụchụ mana ọ ga-emebi ajọ iwe mana ọ ga-agwọ ọgwụ anyị si ọgwụ ọbụla bara oriri arụgo anyị si ele anyị kwule ka ọ ga-adị ọgbọ ka anyị jikwa ọgbọ ka o ji ya dị ele anyị si ka anyị nwa kwudolie wee lụọ ọlụ anyị si na udo dịghachi na ndụ anyị anyị si na anyị kene ọra niile nọ n'obu ọ ga-adụla onye ọbụla na mma ọlụ unu bịa na ọgazigo anyị si ele anyị kwu ka ọ ga-adụ mmụọ aghara agbaghị ya mmadụ aghara agbaghị ya n'ọbe anyị kwu nọ mmiri bụ ndụ ndụ bụ ibe ọma na wee si na ele anyị kwulie ka anyị na-ekwubie n'oriri na-akpọkwu ezumezu mmụọ niile tupu unu gbalịa anyị ọzọ elu a na-elu n'ụlọ anyị luo n'ụlọ na ọ na-esi ite unu niile bụ unu likote nri ọnụ taa ka ọ na-ada na ndị otu ọgbanje ndị orimiri unu bịa unu mezuo onye emechere ya nsogbu ọbụla si na orimiri na ọta ka ọ na-ebu n'ọịla anyị kwulie ka ọ ga-adị anyị wee si na anyị kwubulie si na anyị kwulie na ọgbọ ọ si ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị ele ka iwe ọma mebelie eke ya mebelie na oye ya mebelie na agwa ya mebelie na nkwọ ebe anwụ ọka wee kịa mkpa ka unu ga-esi wee melie nyere anya mkpa n'ọnya ka anyị kwuru wee sị na ọbụ Ezenwanyi ya n'ọnya dị ibe ata ka o ji ebịa na gị bụ orimiri chie bụ ọbịbịa wee sị na gị bụ ọbịbịa na ị ga-agbụ ya ọgbọ o wele ọbụ ọbịalụ nwoke ọlụ ya doli ya ile o wele ọbụ ọbịalụ nwaanyị ọlụ ya doli ya ile ọbịa n'isi ezinụlọ ya na ọ ga-agazili ya na bido tata ka ọ malitere ọlụ Ezenwanyi ya bido tata ka ọ ga-edu mmadụ bịa n'orimiri ọ bụ ọzọkwa mgbe ọ na-eje na-ekpe ile ọma na bido tata ọ ga-akwalụ mmadụ ivu bido kwabalụ mmadụ ivu iwe ọbụla ọ kwalụ n'ivu bulie gbadete n'oriri unu bụ orimiri ya n'onu mee ibe ọ na-ayọ n'isi ya bụ onye odubịa n'anya ka anyị na-ekwu o mee ọ dịkwa mma ebe ọ bụ ndị ụlọ tie n'ọra na-azụ onye amụma na anyị ma na ọ bụ na ndị niile anyị na-alụchala ọlụ chetacha anyị ma na ọ bụrụ ọnọdụ ka anyị kalee mana n'ime ọnọdụ niile anyị na-ayọkwa Chukwu na-ekenekwe Chukwu ndụ nke na-elotene unu ka gọziere ndụ nke elotere anyị ọ bụrụ na akpaba dụrụ ala unu mee ka akpaba dụ alụ ha wee lote anyị na ọ bụrụ na onye wọkụ chi onye chọpụ eje chọpụ biko wee sị na anyị kwuru okwu sị na ọdụgolo mma eke wee sị na ọ ghara adị igbo chi ya bụ isi onwe isi anyị sị na anyị agba ọgbọghọ ọgbọ ma ọgbọ ga na-ada oge ile eke oyi abụ mkpọ na ele ekwu ka ọ ga-adụ na anyị na mmiri chi wele ekwue ọgbọ ga-adụlụ gị ile eke oyi abụ mkpọ iwele eje ọlụ ọ ga-adị ile odo n'ibi aka ndị na aka ekpe ka anyị na-agbụ ọgbọ si na ele anyị kwu ka ọ ga-adụ n'ọyịba anyị kwuru anyị si na anyị ekene gị orimiri na ọbịbịa n'ọnya bụ nwa gị nwaanyị anyị si ka unu gọzie ọbụ ya ọbịa aghara arụ ya ọkụ ọbịa aghara eme ya ajọ ibe ọya gwa eme nwoke ajọ ibe ọyara eme nwaanyị ajọ ibe kata ma ndị si kaba mee ya ajọ ibe gị bụ ọbụ ma ebe ajọ ibe ka anyị na-ekwu eke oye abụọ nkwọ ele ekwu ka ọ ga-adị ọya nwaanyị ngọbịa ngwa mọtọfụzi ekpe nke gị ọwọsolo ọbọla asị m na ọwọsolo ọghọla enu asị m na ibu a nkwa na ọ gazigolu m iwe ọma niile m bụ n'obi na ọ dịgolu m na mma eke oye afọ nkwọ asị m na nzọba ndụ na m ga-azọta lee ọlụ Ezenwanyi m ga-azọta nwoke zọta nwaanyị onye nkunyere mmiri ọdị ndụ asị m na akụ m niile bụrụ ebu na ọ ga-abịaghachi na m ga-agba obodo oyibo m ga na-eje na-abata na akụ niile bunye m n'ime mmụọ asị m bido taa gaba ka ọ pụtali m ire asị m na ego m niile bụrụ ebu ka ọ pụtali m n'ire asị m nwa ma ihe onwunwe m akụ ya pụtali m n'ire ekene m chi m bụ Oyidi asị m nọ na mmiri gị ka m nọ asị m na bido taa gaba na ihe onye cheli m ajọ ire mebi ya onye cheli m iwe ọma mebi ya asị m na ọmụgụ Ugogbe Oyibo na-abụ unu si na m ga-aza asị m na ọwa nji na ọ ga-adịlị m ile na eke na oye na afọ na nkwọ nzọ nwoke nzọta nzọ nwaanyị nzọta asị m na olu ụwa niile ga-anụ olu m a ga-anụ olu m n'olu na a ga-anụ olu m n'Igbo na ihe akala aka ụwa m bụ
bọọlụ nzọ mmadụ na ọ ga-apụtali m ire asị m na n'ọlụ aka m bọọlụ decoration ma event planning ma niile asị m na ọ ga-apụtali m ire na ego agama nkọ m n'aka ka m gara emeli nwoke mma na-emeli nwaanyị mma nke unu na-emenye anụ m eme asị m unu buterezie ego nọọ nwaanyị ego ka m bụ asị m na ego ga-abatara m n'aka pounds and dollars Dutch mark euro etu a ka m kwuru etu a ka ọ dị n'Eke Oye Afor Nkwọ asị m na ajọ nwoke ajọ nwaanyị amoosu amagba asị m onye si na ọlụ a nlụlụ ama nwa isi asị m chi tinye isi ya ka o nwee isi ezumezu ndị ọgbanje orumili ọ bụ ndị amoosu orumili ndị ya bụ abịa ọlụ ha na-agbalụ ọlụ abịa ọlụ ha sị na aghara alụ ụlọ abịacha ọlụ abụọ anyị si na tata ka anyị na-ekwu okwu na anyị alụchago na iwe ọma mebe nụ na-eme ekwu n'isi ya bụ nnukwu nwaanyị abịala ọlụ ọ gazielu ya anyị si na iwe anyị na-ekwu okwu ya bụ ha bụ ndị uke ha bụ ndị amoosu Eke Oye Afor Nkwọ na aghaghịzi a na-abụnye otu Chukwu Nwankwọ aghakwa ama ụzọ o si aga n'anya aghakwa abụ anyị aghakwa abụ ihe niile nọ n'obu anyị si aka nne ya na-eweta ihe ọma aka ekpe ya na-eweta ihe ọma iru ya na-ewetali ihe ọma azụ ya na-eweta ihe ọma n'ọrụ anyị kwuru unu ga-echi nche n'ọrụ anyị kwuru ka anyị kwuru ka ọ ga-adị elu chọọ ya nche Aka ije onwe ọbara tụrụ ị na-ebu ọbara abụ mmanwụ ma egwu